Kwadobe olili Ezenwayi Sobali na 7 and 8 January. Ka Sobali mele gị iwe ọ mere ndị ọzọ. Ndị mmiri asọ eruo oge bịa. Kwadobe olili Ezenwayi Sobali na 7 and 8 January. Iwe na ga-akọ ọrụ gị akọ ọrụ. Bịaba olili nụ. Ịbụ na onye na-eme omenala na social media. Nya bụ na asọsọ na social media ka ị na-eme omenala nke. Bịaba olili Ezenwayi Sobali. Ka ị bịa na ngozi nke gị. Ọ bụrụ na nwa gị na-achọ agba ngenge bịa soro anyị mee ebele. Ka ị na-eme ike adị na omenala maọbụ na ọ dịrị ya. Ka ị na-eme ike adị na mmiri maọbụ na ọ dịrị ya. For the fact na your womb ka dị intact and na ịkata na akalaka na ya amụta nwa. Maybe ị na-aka melụ na ịmụtara nwa. Ya bụ olili Sobali. Agwala m unu na mụ ya enye ọgwụ poison free of charge. Ibe niile na-aya poison. Ọ bụrụ anụ na azụmụ egwu m na m na-agbọ ọya shuga. Adị m agbọ ọya shuga. Ọ ga-agwa m onye dị n'ikwu nke ọ na-eme. Ewe ndị dibịa na-agbọ ọya shuga. Adị m agbọ ọya shuga. Ọ bụrụ na ibe na-eme gị bụ diabetes, ọgwụ m ya rụrụ ọrụ gị ọrụ na mmadụ agwọ diabetes. Ibe m na-agwọ bụ poison aka mere eme. Ọ bụrụ nọọ nke iji aka gị wee metala onwe gị mebi na ijele ime mmadụ o wee nachietalụ gị azụ mma agbatanwuru ya ma ọ bụrụ anụ na aka melụ gị ya, ọ bụrụ anụ na aka gị dị ọcha na mmadụ mere gị poison. Bịaba olili Sobali ande egwuru m ose na ọ bụrụ na onye ezinụlọ gị na-aya poison ma o belivuru na tradition, ọ bụrụ na o belivuru na tradition ịbịa nye gị ọgwụ iwere ọgwụ jee nye ya. Ma ọ bụrụ na ọ kwetara na tradition cha inye na ọgwụ m rapịa nya jee ka Jizọs egbe ọnya nya jee n'ụlọ ụka ka Jizọs ka ndị amụma mee edeli ka ndị amụma mee mirakụlụ ka ọ gbaa ọnya ka ọ dị abụ na ọ bụrụ na agba ọnya ọya o jewe n'ụlọ ụka ịtụ mma maka na onye ọbụla arụsị m gwọrọ ọya o wee jee ọ bụrụ na ọ bịara na arụsị m bịa tụọ mma ọya wa na-atalị ya azụ ma nke nwa bụzi ọbịa bịa were ụzọ awụ wee jee were ọgwụ abụ jee nye onye abụ ọ bụzi na ọya dị ya mma ọ bụ na nke nwa bịara tụ mma ọya bụ na-ayị ọ na-ayagwu gị. Sọrọ ya dịrọ na omenala ibe m ji agba gị alịkwala alị nya ka a na-alị ihe anasịmentị ka m na-eme ebe a ka ị na-azịna na egwu kwere ihe na ọnwụkwa mgbe eji wee egwu ya. Ọ bụrụ na onye ahụ na-eje ụka na ọ laikere ụka rie nne o ngwe ibe bụ na mmadụ na-eje ụka belivuo na tradition nke ahụ dị ọ bụ na ọ na-eje ụka ma o belivuru na tradition and ọgwụ m agbọnye ibe ndịdebe afta bụ ọ ga-amakwa na ọgwụ m gwọọ ya ma ọ gwọọ ọnya ya bụ ibe ndịdebe afta ọ ga-amakwa na ọgwụ m gwọọ ya ma ọ bụ na agba ọnya ọya ka ọ dị na agba ọnya ọya ọkpụrụ ebichebe n'ụlọ ụka ọ ga-amakwa na ọgwụ m na-agwụ ya ọya ọ bụrụ na anụ na onye bụ ga-ama na ọgwụ m na-agwụ ya bịa were ọgwụ nye bịa were ọgwụ nye ma ọ bụrụ na ọ na-aba agbata okwu tradishọn sị nga agbadokwana anya ọzọ nke na ya nọwa ọgụ inye n'ihe rapịa. Ọ bụ na ọ na-arị alị gị n'isi, ọ bụ na ọ na-amị gị amị n'ọkpụkpụ for the fact na adịgwa m agbọ kedụ a na-akpọ nke mba kedụ nke ụmụ nke na-amị amị n'agaru ebe a na-agba romatizm adị m agbọ romatizm ọgwụ m ada agbọ romatizm ibe ọgwụ m na-agwọ bụ spiritual problem spiritual sickness. Ọ bụrụ na nsị mmadụ kọrọ gị akụ mebi na amel gị belt nke a na-akpọ belt ayalụ gị pin maọbụ ibe ọbụla bụ nsị akọrọ aka ibe ọbụla bụ ọgwụ agbọrọ agba emele gị nya gị ọgwụ m na-agwọ. Ọ bụrụ na ọ na okenye na-emezi mma gị
ụkwụ wee na-amị ya ọgwụ mama ngwa ya ịghọta ka ide emecha na sị na itele mma gị ọgwụ ọ da ọ nwere ibe ọ na ka m gbawa gị agba ibe ọgwụ m na-agwọ bụ poison anything na-eji ọgwụ wee mee ibe ọ bụla aka melụ ya ka ọgwụ m na-agwọ ọ bụrụ onye nka na-arịa ọya onye nka ma nka ọya bụ ọya dị iche iche ịghọtago so kwadobe olili Ezenwayi Sobali 7th and 8th January olili abụ ọ bụrụ na ị na-abịa jide kandụlụ na-abụ maọbụ gawa nke mazọ na ị ga-eji chịkọchara niile n'aka ị ga-eji wee bebere chọbụ ụzọ ị ga-esi wepụta Ịgbariam Junction Ịgbariam adịgo pọpụla chọbụ ụzọ ị ga-esi pụta Ịgbariam Junction ọ bụrụ Ọnịcha ka ị si abịa gbaba steeti gbafee Lupas gbafee building ịgbafee building gbafee Lupas bịaba gbafee Mkpọ ịbịaba gbafee Oyi Agụ Odumodu gbafee Odumodu gbafee Ọkụzụ after Ọkụzụ Junction the next bus stop will be Ịgbariam Junction by the left ma ọ bụ na ị na-abịa yes by the left Ịgbariam Junction jụọ ndị mmadụ ebe ọ bụ ka Chukwuemeka Odimegwu Ojukwu University Chukwuemeka Odimegwu Ojukwu University bụ na Ịgbariam ka ọ dị gwazielu ya chọbịa jụọ ndị mmadụ kedu ebe a Chukwuemeka Odimegwu Ojukwu University dị ịlụzi ebe ahụ kwụsị ịgwazi na bus stop ahụ imere nkịta ibe na-abịa olili na-achọ moto ga-anọ maka na mbọsị ahụ ọkada na-adụ ụkọ a na-azụ ọkada azụ a na-azụ ndị moto azụ mbọsị ahụ population na-adị too much so ilu ebe ahụ biko were obi Chineke bute ọbọdụ ị ga-ebute bịaba na ngozi ya eso gị wee na bịaba gbaba straight si ụzọ ahụ ọ tekwele maka ọbọdụ ya asị gị bakakata ụzọ ahụ si na Ịgbariam Junction ahụ wee bịaba gbaba straight o nwere ebe ị ga-akọ na ụzọ ahụ gagide straight webata na Ịgbariam time ị na-aga ya na-etinye ya by the right signpost m niile ya bụ by the right na-ene n'anya ị ga na-afụ ya ịbụrụ na signpost ahụ bịaba ịgagide ọnwa ebe ya ịgagide gbafesia skuul gbaa Ịgbariam farmland mma ekwuchara ibe niile mana I am assuring you that you are protected. O nwere ibe ga-emekata ka accident mee n'ezi na-abịa Ezenwayi Sobali nọ n'ọlụ o nwere ibe ga-emekata ka anụ na kidnapper bụlụ gị n'ezi ka ị na-abịa Ezenwayi Sobali nọ n'ọlụ ori amanzụ gị n'ezi bịaba olili a 7th and the 8th January 7th bụ that 7th ime isikwana that night to the mother goddess mbọsị ya ụfọdụ ose muzikogodịbe Mmiri Sobali ya bụ na-ekwu ibe bịa ka ịbịa jiri ụkwụ gị jee na nya bụ Mmiri Sobali ma ndị dibịa nwa na-atụgharị bịa ka ịbịa jiri ụkwụ gị ka ije na Mmiri Sobali a ka ịhụ ya na ụfọdụ ndị dibịa bụkwa na Sobali ka ha bịa wee yọọ ka ha dị pọpụla ụfọdụ ndị dibịa bụ na Sobali ka ha bịa yọọ sị ka ha dị pọpụla bịa ka ịbịa yọọ ka ịdị pọpụla ma nke na-achọ followers ji Mmiri Enweilo achọ followers bịawa na Sobali ka ịbịa yọọ nya ka onye gị followers ịghọtago nke bụ onye ji Mmiri Enweilo achọ followers bịawa ife ọ bụla ịyọrọ ọ ya emele gị ọ bụzi na ijizi ajọ ibe na-abịa ime ịma na ebe ijiri anya gị hụ ya maka na ya bụ ndị kpu ebunu bụkwa ndị kpụ atụrụ ọ bụrụ uru anụ na ọ nwere ajọ ibe na-eme gị gbalụbịaba ọsọ na-achụ gị amụsụ na-ata gị gbalụbịaba olili a ibe anụ nwa bụrụ ọvala ma ọ bụrụ beria ma ọ bụrụ nkwuli nwa ma ọ bụrụ wedin ma ọ bụrụ birthday party ibe anụ nwa bụ mgbanya chilo omenala bịa gị bịa kpere ekpere nke gị bịa ka ịtọ onwe gị na-agbụ bịa tọọ onwe gị na-agbụ aka gị ka ị eji kpepụta onwe gị imili nkịtị ndị ngodo moto ụfọdụ ntị elu ya ụfọdụ osisi etinye na nkata na ba chọrọ imili nkịtị ngodo moto ntị ya na soshal midia bụ ndị bịara olili a kedu ibe mere na ịma mbịa nke gị ọ bụrụ na nna ego dị gị na alaka bịa olili na ego anyị apụta dan ụfọdụ bụ babịazi olili a olulu anụ ba mechara 7th ụna ịna na 8 bụkwa olili 8 bụkwa dị mme ndị a ga-ejezi na ya bụ ezumezu
na Alusi Sobali we nata the final blessing then entertainment ya akali asị nke bịawa olilia na ihe avụ ngozi ọ bụrụ ọbịa lie ọ bụrụ ọbịa nwụọ ọ bụ na ire ele ebe a ya anwụ ụdị mana ihe ndegwu bụ bịa na lo your blessing ana m akọwa ka mmadụ bịa gị na lo your blessing bịa na lo ngozi nke gị ọ bụrụ ọbịa lie bịa nwụọ bịa lie bịa nwụọ dịkwa ahụ ị ga-elikwa ị ga-anwụ mana the most important thing bụ ịbịachala ya ndụ ga-ama remain the same duru your family bịaba o nwere ezinụlọ na-edukosie family ba abịa o nwere ndị bịa last year si Abuja dukosie ma ezinụlọ ya ma m nwaake fanyị na-abịa bịaba olili a ga-ebịa n'alụ ngozi then geze ntị n'ọkwa dị oke mkpa ọ bụrụ na ị ga-abịa olili a on 6th ọ pekata mpesa ọrụ m nwaanyị from 6th wee banye 7th 6th niile nke na nwaanyị enwere mmekọ on 6th niile nke na nwaanyị enwere mmekọ nke na nwoke enwere mmekọ on 6th niile ọ bụ na ọ ga-ekwenwu gị n'ime ya 4 days ọ bụ na ọ ga-ekwenwu gị mee enye 4 days ma ọ bụ na ọ ga-ekwe gị mee ime ya 4 days izu ka ị ga-eme ya ị ga-ebido nkwọ na-abịa abịa bụ nwanne echi ka ị ga-ebido wee sọba nsta ma ọ bụ na ọ ga-ekwe gị mee mana nke dị compulsory bụ on 6th against 7th idina na nwaanyị ibe nji wee na-agwa gị bụ ka ọ dabụ n'ibe gị na-ebu blessing n'anya ị nọdụ na-ene n'anya inesi ya n'anya ya nara ndị ga-efe ego nọgwago ị ga-abụ ego ma mmadụ agwa gị bịa bụ ego ibe na-agwa gị bụ bịa gị ịbịa ụfọdụ na-emepe na-enye gị azụ ma m gwa gị bịa bute azụ nke gị I want to teach you how to catch fish. Bịa ka ị bịa nye ndị mmadụ bịa ịchọkwa ife ego nke gị ife ego adịghị mma ọ bụrụ ịchọrọ ife ego bịaba olili a bịaba olili a bịa ka ị bịa bụrụ blessing then ọ bụrụ na ị na-abịa olili a itinye nwa n'ọgwụ n'akpa iji nwa n'ọgwụ nye nwa n'onye ọbụla esi nọ na be mmiri emilo ka ị ya afụ ya ka ị bịa ka ọnya nsị ịbịakwa Sobali disappoint ya gị Sobali disappoint ọ na-edisappoint kwa ma onye disgrace kwa mmadụ you will be disgraced that day in the public ndị ma onye ọbụla ji fon ya egbe ga viral ọ bụla onye chọziri iji otu a wee dị popular udo kwadobe maka dadị ma gị ma ọgwụ gị ga-disgrace ya gị na enwezi ike ịdịchazi popular ebụza mbesad forever ịdịchazi popular ebụza imbe forever ịghọtago so ị na-abịa olili a iji na ọgwụ wee bịa ebe anyị na-eme ibe mmiri aja ka anyị na-achọ ada agwọ ọgwụ ụfọdụ si na ọgwụ ka a na-agba ọ bụrụ ọgwụ ka a na-agba aja ka a na-achụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-achụ ọ bụrụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-achụ ọgwụ ka a na-agwọ aja ka a na-achụ ọ bụrụ na ị na-abịa iji nwere kpekama ọgwụ bịa n'utura debe ọgwụ gị na be gị ma ọ bụ na o nwere ọgwụ ị na-anya n'onu ịnyara ya bịa ọrụọ ọtọ nụọnụ na debe ọgwụ n'akụkụ bịaba olili ọ bụla dị ihe eji ọ bụ na ọka gị obi gwara bịawa ebe ịchọ ka ị ga-abụ mmanwụ batara ebe a mmanwụ batara Alusi Sobali o buru agwara ya gbaa na field ọ bata ebe a obulu mmanwụ bata ebe a nụnwa mmanwụ ekwezi aga o bukarị na mmanwụ agwa mmanwụ ga-enọkwa ya mmanwụ nọ n'ebe otiwe mkpu anyị wepụcha kamera achọrọ m ga-eje vidio tode ya zapụ ya na kamera ejeziere buziere ebubu wee tipu ya ọgụ tipu ya ihe ọnwa na-arụ ọ bụrụ ya mmanwụ anyị mara mmanwụ na-eji ọgụ ma icheta na field ọ bụrụ ọzọ ị batara n'ime ebe alụsị dị maọbụ jiri ejewe na mmiri ije na mmiri Sobali disgrace ya gị ọ bụza na ihe nero m ike adị na Sobali were ọgụ bịa ka anyị nene ọ bụ na ese m ike adị n'ibe a na-eme iwere ọgwụ bịa ka anyị nene
ka ịma ma arụsị ya na-akpụtali efi ọ dị achaghị anya efi a na-akpụtali ya kwa daa ịmara ọrụ ka ọ na-alụ ebe iche na skam iche na odio ọ bụrụ odio efi ma ndị a na-agodoli moto ọlụ ka nye bụ arụsị na-alụ bịa ka ọ lụgharị gị ọlụ nke gị ọgwụ ọzọ dị oke mkpa ọ bụrụ na ị na-abịa olili Sobali ọ bụ na ori dị gị n'ọbala ịbịa na ọ bụ na ori dị gị na ịda ama mgbe iji ezu ị na-ama aka akpa foonu ndị mmadụ ịmara otu esi epik pọket foonu ịbịa n'olili ma walet ndị mmadụ ịmara otu esi ịbịakwa n'olili inwe anwa wee bụ foonu mmadụ ka ọ dalị n'ala were ọsọ ijidere anya iti nwere n'akpa gị ijidere gị na-agba ebe MC nọ na-agba were inye MC si amebe anaụnsụ amala eji onye we foonu onye ọbụla we foonu ọjọọ jee eme gịnị ọjọọ we adị m agwa mmadụ na-edo foonu gị anya ọ bụ na ị chọrọ ịma ma ibe Sobali na-eme zulu foonu mmadụ ka ịdazi ibi ite afọ ofu ka ị ga-ara ije ikalụ ndị bụ ụlọ ọ bụ na ị chọrọ ịkọmi susaịdị bịawa nọ susaịdị na ị chọrọ igbu onwe gị arụ ha bịawazịa ka ị bịa zuo foonu mmadụ so agwara m unu mmọnwụ niile ga-abịa ọ bụrụ na ibu mmọnwụ abịa biko ịkọ na mmadụ ọgwụ ụnụ anwa na ike ịnwa ike ịnwa ike ga-alụrụ ịnwa na ide disgrace n'onwe gị ịghọtago ebe a na-eme bụ ihe ọdịnala anya na-eme ihe ọgwụ omenala ka anyị na-eme bịaba olili a on 8 ka a ga-agba mgba on 8 ka ịgbara m ga-ezuko gị otu fa si eme omenala ha ịgbara m ga-ezuko gị ebe dị ji wee bili mmọnwụ dị iche iche ga-abịa bịaba ka ị bịa jiri anya gị gbara onwe gị krismas on 8 ya bụ ka ị ga mma akọrọ bịa ka ikili ya bịa jiri anya gị gbara onwe gị krismas ọ ga-adịgide lively from beginning to end on 8 that 8 7th bụ prayer night then morning 8 for prayer morning then afternoon bagobazia was the first time you get kiligide nkili sizia na ike agwụgo gị ọ ga-adịrị gị na mma gaba olili Ezenwayi Sobali ma ebe igwe ma asị ma ewezu oke barili nne iwe ni arili nne ajọ ọbịa nne ewu iwe anọchara ịghọtago so ọdogo olili ma odogo onye olu ketiri ịbalị mmanwụ ketiri Ezenwayi Sobali ịmali mmiri Enweilo ọ dị ala ndị ya ma ị gala mewa ba niile enyi ya ịghọtago ma nna m onye ọrụ ba niile enyi ya na-eki echọ na iji ịbịalụ ijiri anya gị mee gịnị gbara onwe gị krismas ọ ya adịla gị na mma Chukwu na ọdịnala ebe ọ bụla itiala ka ọ ya agazili arụ ọnụnwa bụ arọ gị ka ọ onye ọbụla sị na ọ bụrụ alọ gị tọnda ya agbawo ya ọnụ otoro ya agbapụ ya ahụ onye ọbụla sị na ọ bụrụ arọ gị agwụsị na abaga gịrị onye ọbụla kpọrọ gị aba wee gba ọgwụ arụ ọnụnwa o kwuru enu mmiri nwa mmiri agbagbuo onye onye mụta ije ọba ka ọ mụta nda ya lee adịla gị mma n'aba Chukwu na ọdịnala ọdobe olili a jide incense jide rọba ihe eji gbalụ mmiri ma ọ bụrụ na ị were chọpụ ndị were chọpụ ka ọ na-efe vọkalị ịgbalụ mmiri iru ife na chọpụ gị ịgbakwa mmiri ruo ofe na ya dị ka ọ dịkwa mma jide gị ihe eji gbalụ mmiri ma ịlaiki ya bụrụkwa fọs kandụl abụrụkwa fọs ịlaiki iji kandụl ijide jide incense ịghọtago ọ ya adịla gị na mma isi ọka na-abịa isi Enugu na-abịa jụọba ịgbara ya m junction mbọsị ya ị gara bụ ezira moto ịgbara ya ma ọ bụrụ gị bịaba ozugbo ilu ịgbara m junction kwụsị bụọ ọkada si anyị na-eje na ịgbara ya m tan na nke mmiri Enweilo vaya ebute gị be m ọ bụrụ na ị buru moto pụta n'oge maka anything starting from 8 p.m. ndị ọkada na-amanyekwa ego ọkada na-anachazi ma 2,000 ma 1,500 ma 3,000 mgboluri Sobali mgbe a gawa ji ebuba baịbụl wee ga-ebucha mmadụ na-atọ abata drọpụ agbalụ ọjọba ọzọ ịghọtago so bịa n'oge
ka isoli na ndị ga-eji chipụ money wee bịa bịa n'oge ka ife ụzọ ya bụ ife mma gwa gị kwesị na ọ adịrị gị na mma nwa bụ arọ gị chebili m na program ana mara ọga ime program nke taa chebili m na program ebe 10 ọkụra 10 ozugbo anyị bido program ọ dị unu na mma na-aba Chukwu na ọdịnala ebe ọ bụla ị nọ ife ọma ma elu gị maka emesịa nụ